ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ka ndị India si wee gbakọsịa aka ọnụ wee tigbuo nwanne anyị nwoke unu na-afụ n'ife onyonyo a sọsọ maka na o kwuru okwu ọnụ wee na-akọwa na ife anụnwa mee on 9th of June 2025 na nwanne anyị nwoke unu na-afụ ebe a na-enyere afịa dịka Peter Isioma Igbokile na ọ bụ onye Agbọ nke dị na Delta steeti emere ka ndị mmadụ mata na ọ bụkwa na onye nọ n'obodo India wee na-eme biznes and na ọ bụ nwa onye na-akụ egwu amakwa na ama na Delta steeti onye nke a na-akpọ Felix Igbokile papa ya bụ ife unu na-afụ n'ife onyonyo a onye nke anụnwa kpu ogbu ma na-eme ka ndị mmadụ mata na ya bụ papa ya abụrụgokwa na onye nwụrụ anwụ ọnya ka o ru na 9th of June 2025 o wee bụ na Peter Isioma anụnwa unu na-afụ ebe a na ọ bụ onye bụ meshin wee na-agba n'ụzọ ọ bụ na o nwekwara ndị obodo abụkwanụ ndị India na ndị nke ahụ bụkwa meshin nke fa wee na-agbakwa wee na-anya ka ndị ala na-anya ka ndị isi mkpụrụ mmiri wee nyarụzie ya wee bịa na nke meshin Peter Isioma fa anụnwa wee kpụchalụ meshin fa ọ bụkwa na ọkụrụ ya bụ Peter n'ọkpa ma ọ bụ na o mere ya ahụ mana ọ kpụchaji ya akpụchaje onye nke bụzi Peter Isioma wee babazielu onye nke bụkwa na onye India nyakwanụ ya bụ meshin mba and kwuchis na ọdụ nọma maka na ọ bụ na ọ kụjiri ọkpa oyi ekwu n'okwunu wee na-asị anya ka eko osizikwanụ wee na-agba ntu anụnwa na o ji ha nwayọ wee na-agba na ọ chọrọ ka o merụọ mmadụ ahụ n'ọzikwa ife anụnwa ka ọ na-agwa ya onye nke bụ onye India wee na-agwagwarụkwa ya wee mechazie wee na-achọpụta na ya bụ Peter na ọ bụrụkwa na onye India na ọ bụkwa na onye bịara abịa uche ya wee bụrụ oo ya esi obodo unu wee bịazie obodo nke m nwa ịgwa nka m esi agba n'ụzọ ịgwakwana nka m esi wee na-anyakwa n'ụgbọ ọgba tum tum n'ọkwa ebe a kafa na-abụ nọzi o wee tụ Peter Isioma ọgụ o tie Peter etigwara ya bifo ịmarụzikwa ife na-eme ụfọdụ ndị India wee pụta wee nyere nwanne fa nwoke aka wee tibezie Peter Isioma ife nke bụ na ndị nke ahụ pụtalụ fa jụọzi kedu ife na-ese ka a maranụ na ife kwesịrị iti ife ka ọ bụkwa na ife kwesịrị ikpe udo na fasha ọdọrọ ịma na nke abụzikwa jungle justice onye ọbụla wee pụta wee tinye aka ma ndị bụ osisi ma ndị bụ nkoro ma ndị bụ igwe a sịkwa na onwekwo nke fe ebufo ma ndị yi akpụ ụkwụ fa na-agba ya ma ndị ji ụra na-ama ya ma ndị ji ọkpọ wee na-akụ ya wee na-eti ya asị ivu na ozuru oshi wee na-eti ya ka onye oshi n'ọkwa ife akafa na ebe a wee na-etizi ya nke bụ na Peter onye anụsozi mmadụ 10 ọgụ maọbụ mmadụ 20 fancha gbakọziri aka onye na-eweta aka ka itie onye esi n'azụ kụwa ya ofe ife n'okwu ntu a ka etigidezi ya ike wee gbu nwa mmadụ o wee gharịpụ na ebe ahụ mgbe ndị India chọpụtazi na ike adọzia onye ọbụla tọwa nkụrụ oji wee ghara ya wee bisaa n'ọdụzikwa ka ndị Naijiria ndị ọzọ bụzi ife kpọrọ ndị polisi wee buru gbata ambụlansị wee bịa wee buruzie Peter Isioma wee jebe n'ụlọ ọgwụ mgbe eji were n'ụlọ ọgwụ ndị ụlọ ọgwụ na-emekwa n'onefa nwere ike ka ama na ya azụta ya ndụ ọkwa ebe a ka Peter anọzie unu fụ ka o si ekwo ndụ ma etinye nwunye n'ihu akwụkwọ wee na-atụzi akpị aka ya ọ na-anya ọ na-ekwo ndụ na-ekwo ọkpa ya na-agbatị na-ekwo aka ya na-agbatị ewelu ife dịka weteproof nya osiji nke o nyere ya aka wee kuo ume kpuwie n'imi nya hei ndị atọrọ alụ ifu ebe nya bụ nwata nwoke dine ọbala wee sie ya n'azụ isi wee na-agosisi n'enubedi ebe o dine n'ụlọ ọgwụ hei iji wee gosi na ndị a chọdịrị ya ndụ ndị a chọrọ ya ogbugbu ndị dọkịta nọrụkwa n'ebe ahụ kwaka ịcha ya ụmụ ife meshin anụnwa na-ebe tụtụtụtụ nwata nwoke a na-ekwu ifu ka mmadụ si anwụ na ama na onwekwa ife dị n'ụwa ahụ ntu a ka o si wee tụgide akpị wee tụbie ebe ahụ nke bụzi na ndị be anyị bururu ọgụ wee jebezie na nke ndị uwe ojii wee na-agwafa na ya bụ ife akarịkwana na ọhụ ka esi eme na ndị befa anọkwa obodo Naijiria na ndị Naijiria esibekwa etu a wee na-etigbu ndị befa nya bụ ebe onu na-afụ kịta anụnwa ndị be anyị na ndị polisi bụ ife n'ebe a wee na-apịrị ya nke bụziri na ndị polisi nwa chọkwuru ịtụkwu ndị be anyị ọgụ ndị be anyị wee na-esefe ife onyonyo wee na-agwafa na fameghe gada adọbala ozu nke nwoke a na ebe anụnwa were akwa white kpuchie ya mana m achọghị itinye n'ihu akwụkwọ maka ndị nwekwa n'ihu akwụkwọ anụnwa ndị be anyị n'ebe a wee na-asịfa na fa mepee ụzọ ka fa jekwanụfụ nke nwoke ahụ na fa chere n'obere oge na ụfọdụ ndị Naijiria na-abịa na fa ya emeperiri ụzọ ọ dịkwa ka fa na ndị uwe ojii a na-achọkwụdo inwekwu ọgụ na mgbe ebe ahụ maka onwe ebe ndị uwe ojii na-akwacha ụfọdụ aka Chineke mekwarụ mmadụ ebere ọkwa ifuru obodo ahụ obodo ọkwọ sọsọ Chineke na-azọ mmadụ eziokwu ka nna agwa ụnụ ụfọdụ ndị nọ Naijiria ya aghọta ife ụfọdụ ụmụnne fa n'obodo oyibo na-agabiga ọkwa ifu ịchụta ego a n'obodo oyibo ọdọọkwa na izio eziokwu ka nna agwa ụnụ Chineke zọba ndị be anyị
nke unu fụrụ ebe a kịta anụnwa bụ ndị Naijiria nọ na detention center wee na-akọwa na ebe unu fụrụ fanọ n'ọkwụ ma nwaanyị ma nwoke ma ụmụazị ma ndị dị ime ma ndị ku nwa n'aka na ebe unu fụrụ fanọ kịta anụnwa bụ ndị nogolo overstay, ndị visa famegolo expire na ife ndị India na-alụ obo fa kpokọrọfa fa bịa kposafa ebe unu na-afụ kịta anụnwa fa dipọtụ kwanụfa ka fa nawa mba fasị na ndị nke a n'ebe a na ụgwọ fa ya akwụ bifo wee bu n'afa na Naijiria na ọ bụlọkwa obere ụgwọ and na afụfụ fa na-ata ebe a abụlọkwa obere afụfụ maka ime ebe anụnwa bụ so unyi ndị na-ebe a na-akọwa n'oge ọbụla ndị be anyị na-aya ahụ iya nka duto ya na-ebute na tọiletị dị ebe anụnwa unu fụ ime tọiletị fa mmiri juru everywhere amadụm ebe ihe azọnye ọkpa wee wuo ahụ amadụm ebe ihe etukwulu ana wee nyụọ nke iritere o wee bụ na onye nke nọ n'oche ebe ahụ na-akọwa na ndị polisi ndị a tigidere ife wee bepụ ya ofu aka ya ka eruzi n'ụlọ ọgwụ nwekwa na ife mgbada anyị afụna nke ahụ enwezi aka ndị nke a n'ebe a wee na-agwa ndị anụnwa n'ebe a maka ọdụkọ ndị justice na onye nne ya kpọtara ebe a witi aka na-abụ ọ narụzie o buru otu aka ka o yi ebuzi wee bunarụ ndebefa o nwere onye nke na-aya nnukwute ahụ fa gosiri wee sị na onye nke ahụ na-enidi ibu ya wee jee ụlọ ọgwụ ka ejekwanụ na ya anya na ndị ndị ahụ enefe anya fa chọọ dị ịma na fa nwụrụ anwụ ka oyi egburu fa ka ọ na oyi egbugọfa n'otu a ka esi wee kpokọrọ ndị Naijiria niile unu na-afụ ebe a wee bịa kpokonye n'ime ebe unu na-afụ si na ife ọ bụ na akwụkwọ fa emega expire na fa anofegokwa n'oke n'India jipọtụ afa mba na fa ya akwụ ụgwọ bife wee bu n'afọ obodo fa ka na ụdịka ajọ obi dị ife ndị asị na fa chọọ justice na ka esi emesozi fa na nya bụ obodo India na ọdụghọ mma na fa bụkwanụ mmadụ ndị mmadụ nọzi wee na-asị na ọ bụ na gọọmenti anyị enye n'aka ka ejekwuru ndị India ma na ya ebunatanụ ndị anụnwa edebere ebe anụnwa na ọkakwọ mma na-ebunata afa dan na fa na ebe a wee na-ayọ ya wee na-anwụsịsị onye nke bụkwanụ Peter Isisioma ụfọdụ sị ka a chọrọ ya justice dịka esi wee gbuo ya onye ya achọzi onye nọ India nwa ya achọ ịpụtakwu okwu ka akpụrụ kụpụkwa ya ife na-ekweri ya egwu tie ya ife tinketiri pan ka onye ya ekwu okwu Chineke melụ mmadụ ebere mkpụrụ obi ya bụ nwatakịrị nwoke nya nye justice ndị niile gburie nya jee chụba afa na ife chụba afa na nlọ ka o gbugwarụkwafa ọkwamụfụrụ ebe nwunye The Boy tiri nya bụ ife onyonyo n'ihu akwụkwọ ọ dịka nwunye ya na Naijiria amụtago nwa wee nọrọ ebe ahụ na-ebe akwa na-asị na afa ya echefukwana ya bụ Peter Isisioma na-ezigbo di ya ka ọ bụ ụna afụgo nwoke mmadụ nwere famili eruo n'India ka ugbuo ya ka onye enweghị mmadụ Chineke menụla anyị ebere n'otu gọọmenti nke anụnwa Chineke napụta anyị n'aka ọnwụnwa niile nke ndị be anyị na-afụ n'obodo oyibo